People who complain about fake Afa and have a part of the problem. Onye ogommo not ofeke, bụ ife na-eje n'afa. Before kwa ije, ọ na-ewelu ọjị maọbụ nzu maọbụ mmili wee ka alụ ọra mmụọ ya. Ọsịfa mee anya dibịa afịa ka ọ fụ ife bụ ya bụ ife bụ nsogbu ya, ma mee ọnụ ya ka o kwuo ife ọfụ n'anya. N'ebe nwata dara ka chi ya kwaturu ya. If you been far from them, a new ogommo, ideally you should do izewe egg appeasement, right? Before you go on Afa. Culturally, uchi afagi. This is not Christianity, fam. By the way, guys, you could ever just the few days now when I no do video, guys. Only is maze numbers just to go down. We could ever like I want to know, honestly, is that what the song is, or is it? I want to interact with everybody, right? I want to interact.